ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife mere ebe anụnwa. Ndị anụnwa chọrọ ka nwoke anụnwa jee tụfuo nwa ya, ka fa chọrọ ka ọ hapụ nwa ya anụnwa n'ụlọ ka ọ ghara ịda agbọ ya apụ apụ. Echi niile kịta fa ya apụtakwa na nwoke a na ifele nwa ya na-eme ya, na ọ na-emewu ya bụ nwatakịrị emewu, na ọ na-aba apụba na aha akpọ ya apụ apụ, na ụfọdụ na-aka ife ịga n'ụlọ, si ụfọdụ a na-etife ife, si na ụfọdụ n'ime fa egbugwa ụmụfa maka na ụmụfa dị etu anụnwa. Nekwe na onye kpọ nke ya wee pụta ka nwa ya jee negharị anya, wee ruo na shopping mall, ruo na supermarket, sekuriti n'ebe ahụ chụchigha ya azụ, jụ na ọ ya abata, na ọ ya kpọ nwatakịrị anụnwa dị special bata. Ke na ụdị akụkọ dị ife nke a bikonu, kedu ife nwatakịrị a mere? Nwa eku n'aka, papa ya ọ hapụrụ ya ahapụ, ọ na-aga ije ka a bịa sị na ọ na-emebisiri ife dị na chọpụ fa, ma ọ bụ na ndị mmadụ nọ n'ebe ahụ na-asọ ya na onweghị nwatakịrị kwere ka ọ metụ ya aka, n'ọkwa na nwoke mmadụ kụkwa nwa ya n'aka wee bata. Ndị sekuriti nye ọda si anya kuru nwa anụnwa si ebe a pụọ, na ọ ya akpọkwa ya wee bata n'ime ebe a. Ndị be abịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a, na ife anụnwa na-emekwa na ịlọrọ na papa nwatakịrị unu fụrụ ebe a yikwanụ pink na ebe a wee na-ekwu na ya akpọ nwa ya anụnwa wee jee na shopping mall ka o jee gotara ife na anya bụ supermarket. N'ọkwa ya ka o tiri isi ka ọ bata, onye sekuriti nọ n'ọnụ ụzọ wee sị na ọ ya akpọkwa nwa ya anụnwa wee bata n'ime ebe anụnwa. Nwoke esizi na nke ka nke bụ na ya nọzi n'ihu ebe anụnwa, ụmụazị ndị ọzọ na-aba, ndị ọzọ kpọrọ ụmụfa na-aba, oluzie tọnụ nke nyanwa asị na ọ ya aba, na ọ na nwa ya abụghị ụmụazị ndị ọzọ bụ ka nwa ya bụ, na nwata nke nwa ya na ọ dị iche, na ọ na oho ntu ndị ọzọ si wee mụ nwafa ka nyanwa si wee mụ nwa nke ya, na nwa ya ahụ ebe akwa ka a bịa na-asị na ọ na-ebe akwa na ọ na-edi stọpụ ụmụazị ndị ọzọ, ma ọ bụ na ọ na-ebe akwa na ụmụazị ndị ọzọ na-agbari ya ọsọ, na nke anụnwa na ụmụazị ndị ọzọ na-ekenekwa nwa ya laiki ya nwa ya. Kedụzi ife kpatara na fa ya ekwe ka ọ banyezie n'ime anya bụ supermarket? Nwekwa na ife mmadụ anyị afụkwa na bikonu. Kedụzi na ife nwa mere? Ọ na-abụ n'ọda enyere sekuriti man na ekwana ka ụdị ndị abata n'ime ebe a? Ọkwa ife anụnwa ka eji wee mechie otu fast food dị na airport nke dị na Lagos steeti, ebe nwa fọma gọvanọ ndị Lagos steeti na-anọ na wishie, nwa ya nwoke ka akwa na wishie, o wee bata n'ime ebe ahụ ka o goro ife o ya eri, nke bụ na ndị nọ na ya bụ ebe a na-ele ife ekweghị na oyi egoro ife rie. Onye na-arụ ebe ahụ, onye manija, ọdụka o nyere ndị ọrụ ya bụkwa ndị sekuriti ọda, ndị na-anọ n'ime ebe ahụ ka ndị na-anọ n'ilo fa ekweghị ka ọ bata, fasịsị chụpụ ya, fa amụghị na nwa gọvanọ, nwa fọma gọvanọ. Uruka ya bụ nwatakịrị na ruru gwa nna ya okwe eji maka ya wee mechie anya bụ fast food. Ndị mmadụ na-asị ihe na ekwesịghị imechie na ime airport bụ international, na onwe ife gbasara Nigeria na ime airport nọ international ka ọ bụ. Ndị mmadụ na-asị na sị chụọ manija na-afụ maka ya bụ fast food na ọnya nwa ka ekwesịrị ịchụ, na ekwesịghị imechi nya bụ ebe a na-ele nri. Eji maka ya mechie ebe ahụ a na-ele nri, maka na fa chụpụrụ nya bụ nwatakịrị nọ na wishie, jụ na ọ ya abata ebe ahụ na onye egoro ife ka o rie nya agụgụ wuo ya maka na ọ nọ na wishie. Nekwanụ ka nwoke a si wee kpọrọkwa nwa ya jee ka o gonye ya ife, ajụ na ọ ya abata. Nwoke anụnwa bụ Chineke na-eke nwa, ọnya nwa kere nwa anụnwa ka ọ nọọ nwa anụnwa kere onwe ya, ka ọ na ọ bụ na onye sekuriti ahụ ka ụdị nwa anụnwa bịarụ ọ ya atụfie sị na ọ ya akpọ na ọ bụghị ya mụrụ, ka ọ na ọ bụrụ na onye nwe ya bụ shopping mall supermarket ahụ ka ụdị nwa bịarụ ọ ya sị na oyi egbu ya, ma ọ bụ na ọ ya atụfie na ọ ya akpọ. Ife anọzi ebe ahụ wee na-eme, nwoke anọkwa ebe ahụ wee na-etokwa nwa ya anụnwa, na-akpọkwa ya princess ya n'ọmaka, maka ya bụ nwatakịrị dụka ọma ife na-eme, maka ọdụka ọfụgwe na iwe na-ewe nna ya ka nna ya na-aba mba. Ọ na-etuzikwa nwa ya afa ka unu fụkwa na nwoke laikikwa nke Chineke nyere ya. Unu afụkwala ụwa Chineke ekesibekwa mmadụ, marụkwanụ na onye na-aga ije nwekwara ike ịpụta echi ife ọgba tumtum na-akụ ọkwa ya bụ na ịda ngwụrọ, maọbụ moto akọrọ ụtọ we ịkụọ isi na poolu, ọkwa ya bụ na ịmatị ọzikwa ife, maọbụ na-echedo na ndị agha afụ ụzọ, ma ndị agha na-akwa na wishie, na ụfọdụ bụ etu aka fadụ wee pụta ụwa, ụfọdụ bụ Chineke kegharịrị fa, onwekwa onye ma ka ọ ya adị ya echi. Ka ife anụnwa na-emezi ya na-aba mba, ndị mmadụ wee pụta tinyebezie ọnụ, ọkwa ya ka fa ji wee hapụzi nwoke si ya na ya kpọrọzie nwa ya banye. Ọnya ka nwoke pụtaziri na mgbasa ozi ya na TikTok wee na-akọziri ndị mmadụ ife anya na onye sekuriti ji na anya bụ supermarket ka o si wee kwadocha nwa ya ka ọ kpọrọzie ya eje gonye ife, ka ọ nwekwa na-aṅụrị ka ụmụazị ndị ọzọ. O wee bụ na onye sekuriti jụrụ na ọ ya aba, nke bụzi na ya bụ ife na-afịa n'ihu akwụkwọ. Ndị mmadụ wee na-asị na ya bụ onye sekuriti nwere ọgụ,
na ọ bụrụ na nwoke apụta n'ihu akwụkwọ wee sị na emechalụ na okwe ahụ ka ọ banye na ụnụ mana njinji ya dị eji ebe a kịta na ụfọdụ ya ebughe iwe na ọnụma n'ọgụ wee jekwuru ya bụ onye sekuriti ma na-emechalụ ọ hapụ fa wee banye ntu a hapụrụ fafa wee banye ọdụ unu ka ọ da manija na-afụ maka ebe ahụ nyere ya dị ife anụnwa ka ọdụ unu ka ife ya bụ onye sekuriti disaidi ka o were aka ya wee na-eme maka na ọ laiki họkwa na ụdị ụmụazị anụnwa wee sị ka m welụkwa ohere a wee gwa ndị nne na nna ndị nwere ụdị ụmụazị a kurukwo nke Chineke nyere gị ijikwana maka mmadụ wee na-ewesara ya bụ nwa iwe ma ọ bụ ọdụ ka ụwa nke ya gwugo nke Chineke nyere ukuru nekwe ndị nwa mụtara nke ahụ dị ụfọdụ bụkwa ndị na-aṅụ mkpụrụ mmiri fe aṅụchafe ewere mma na egbe gburie nne na nna fa isi ụfọdụ ife ọjọọ ụfọdụ na-eme ka ya akọba